Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Anọ m na-akụzi okwu Chineke kamgbe afọ 35 ịmụ akwụkwọ nsọ n'ụlọ afọ ise ịrụ ọrụ na nzukọ dị na St. Louis, ma ugbu a aha eru afọ 25 m nọ n'ije ozi otu ọ dị ugbu a, ma n'ime ọgbakọ niile nke dị puku na puku nke m meworo, nke m na-agabeghị bụ naanị abụọ. N'otu ọgbakọ abịaghị m ma otu, nke ọzọ abịara m ya ọkara n'ihi na ejighị m ahụ. Ruo afọ 35 niile ahụ, Chineke dewere m. Ime otu nke ahụ si bụrụ ihe ịtụnanya, ụdị ịtụnanya nke m na-atụwaghị anya ya, nke ahụ dị. Ma anyị kwesịrị ime mmemme banyere ihe ndị dị otu ahụ, na Chineke na-edewe anyị. Otu nwaanyị kọrọ m oge gara aga, ya sị, "Ịma, ị nwere aka ọgbụgba ama ndị dị ike. Ọtụtụ ndị enyi m nwekwara aka ọgbụgba ama ndị dị ike." Ya sị, "Ịma, anaghị m enwebeghị m ihe ọbụla nke dị ukwuu n'ime ndụ m nke m bịara merie." Ya sị, anọ m na-agwa Chineke okwu otu ụbọchị, m sị, enweghị m aka ọgbụgba ama. Ya sị, akụkọ ọgbụgba ama gị bụ edebere m gị. Lee, anyị kwesịrị ikpe oriri maka ike ndewe nke Chineke n'ime ndụ anyị. Onye ma mmebi ole nke ụgbọala anyị kwesịrị imebi mana o mebi, n'ihi na anyị nwere ndị mmụọ ozi na-eso anyị, ma Chineke na-edewe anyị. O nwere onye na-amata na a na-ewuli mmụọ ya n'abalị a? O nwere onye ọ dị ka na ụfọdụ n'ime ibu ndị ahụ nke i buru bata n'ebe a n'abalị a na a na-ebupụ ya na mbụ gị? Cheta, ọ dị m ka ekwesịrị m ịlaghachi azụ na mbido nwa nkeji. Mee ihe ruru gị ime ma nyefee mkpa gị. Esikwela ebe a laa gaa buru nsogbu ndị ahụ ọzọ. Ọ bụrụ na e nwere ihe ị ga-emenwu maka ya, gaa mee ya, mana ọ bụrụ na ị nweghị, mgbe ahụ nyefee ya Chineke. Ma n'oge ahụ, gosi na ị tụkwasịrị ya obi site n'ịga n'ihu na nkwuwa okwu, na-aga n'ihu ịkpọrị ndụ gị. Oriri ngabiga a wee sote, ma o gosiri inye Chineke ekele maka mbido nke owuwe ihe ubi. Oriri nke ife opi wee sote, oriri otu ụbọchị nke inye Chineke ekele na inwe ọṅụ wee nye ya. Ụbọchị nke nsacha mmehie bụ ụbọchị ukwu, ụbọchị e wepụrụ mmehie n'ebe ndị mmadụ nọ, wee kpaghachite obodo n'ofufe nke ha na Chineke. Kwesịrị iwepụrụ nke a otu ụbọchị n'ime afọ niile. Nwanne, aga m akpọ oriri n'ụbọchị taa n'ihi na agbagharala mmehie m. Ewoo, agaghị m akwụ ụgwọ, Jizọs akwụọla ụgwọ. Oriri nke ụlọ ikwu bụ oriri ụbọchị 7 ọzọ, ma ọ bụ mmemme nke mkpuchite Chineke na nduzi ya. Nke a masịrị m. Ana m eche o nwere ihe anyị na-atụfu site n'eleghị ihe ndị a anya nke ọma. Ma ihe mere anyị ekwesịghị ime nke a dịka iwu, n'ihi na ha nwere, amaghị m, agụrụ m ihe dịka iwu 8 nke mmemme, ma ha mekwere mmemme banyere mgbe ọbụla ha nwere mmeri. Dịka mgbe Nehemaya rụchara mgbidi ahụ, ha mere mmemme. Mgbe Esta nwetara mmeri wee kpọgbuo Heman, ha kpọkwara oriri. Mgbe ọbụla ha gara n'ihu n'otu ihe, ha ga-arụrụ Jehova ebe ịchụ àjà, ha ga-anọ ebe a fee ofufe wee kpọọ oriri. Ha gara n'ihu ime mmemme maka mmeri ha niile. Echeghị m na anyị na-ewere ohere eme nke ahụ. Echeghị m na anyị na-ewere oge nke anyị kwesịrị iwere kpọọ oriri maka mmeri anyị, ọ bụrụgodị na o nweghị ihe ọ bụ karịa. Ịma, dịka m kwuru, gaa weta otu iko mmiri ọkụ gị na enyi gị. Anyị kwesịrị iwere oge wee chee banyere, emezuole m otu ihe na m ga-ewere oge wee kpọọ oriri maka ya. Ya mere Chineke nyere iwu maka mmemme ndị a, mana echere m ihe ha nwere site n'inye iwu, anyị nwere ya site n'amara. Ma ọ bụrụ na ha na-eme ihe a mgbe niile site n'iwu, echere m na anyị kwesịrị ibi n'omume nke ịkpọ oriri oge niile n'ime ndụ anyị. Amen. Ọ dị mma, Joyce, agaghị m enyenwuru nke a ka eso m na ndị ahụ dị omimi. Obi anaghị atọcha m ụtọ. Ịma, enwere m akwụkwọ maka nke ahụ. A na-akpọ ya ibi ndụ karịa otu ihe si emetụta gị. Ị nwere ike gaa zụta ya n'abalị a. Amen. Ee, ha gaa site na mmemme ruo na mmemme.
Chineke hụrụ mmemme n'anya. Mmadụ ole n'ime unu na-eche mgbe itete n'ụtụtụ gị sị, "O, anyị ga-aga mmemme"? Ma ịma mụ onwe m inwe ike bịaruo n'ogugo nke ndụ m ugbu a dị ịtụnanya n'ihi na eso m na ndị ahụ dị omimi. Emekwala mkpọtụ, ana m eche echiche. Ma ana m echekarị otu m si egbo mkpa m. Ma ana m enwekarị ibu arụ nke ụwa n'elu isi mbụ m. Ekwesịrị m ị na-eme ihe niile. Onye ọbụla na-ele m anya maka ihe niile. Ana m agwa gị eziokwu, ị nwere ike ịmụta ịkpọrị ndụ na njem gị. Ike agwụkwala gị banyere ole mgbe ị ga-eru ebe ị na-aga. Ya mee gị ị gaghị akpọrị ndụ gị na njem ahụ. Njem nke ndụ na-eweta ogologo oge karịa oge nke ị ga-enwe mgbe ị ruru ebe ị na-aga. Ma enwere m ozi nye gị. Mgbe ị ruru ebe ị na-aga nke ị na-aga ugbu a, ị ga-ezu ike ebe ahụ nwa oge gị wee gaa n'iru maka ihe ọzọ na ndụ gị. N'ihi na Chineke kere anyị ka anyị na-achụ ihe mgbe niile. O nwere ihe ị ga na-achụ mgbe niile. Anyị na-agaru, anyị na-agbatị, anyị na-eto. Ma ọ bụrụ na anyị akpọrị ndụ n'ịga n'ebe ahụ, anyị ga-enwe naanị obere oge nke ọṅụ na ndụ anyị niile. Amen. Ya mere mụta otu esi eme mmemme. Ka anyị mụta otu esi akpọ oriri na mmeri obere na nke ukwu anyị nwere. Kedu maka ụbọchị a mụrụ gị? Mba, emele nke ahụ, agbaala m afọ ọzọ. Mba, ana m enye onwe m nsogbu banyere ụbọchị a mụrụ m, ọ bụghị nsogbu. Ngwanụ, ihere mee gị. Ị ma ihe mere ị karịala afọ ole ị dị na mbụ? Ka m jụọ gị ajụjụ, ọ bụrụ na anyị mee mmemme wee kpọọ oriri nye nwa dị otu afọ, nke onye ọbụla na-enyekarị ụmụ ha mmemme mgbe ha gbara otu afọ. Onye ọbụla na-eme ya, ikwu na ibe wee bịa. Ma a na-emekwara ha oriri mgbe ha gbaa afọ abụọ, ma mgbe ha gbara afọ atọ gaa n'iru. Ọ bụrụ na anyị na-eme mmemme buru ibu maka nwa gbara otu afọ, olee ụdị mmemme nke anyị ga-enwe mgbe anyị gbara afọ 50, ma ọ bụ 60, ma ọ bụ 30, ma ọ bụ 40? Ewo! N'ezie, chee maka nke ahụ. Gịnị ka anyị ji akpọ oriri maka mmadụ ịdị ndụ ruo otu afọ? Bịanụ, gịnị ka anyị ji akpọ oriri onye mere ihe dị ka ewo, ka anyị kpọọ oriri ịdị otu afọ? N'afọ na-abịa abịa, mgbe ọnwa Juun gbara ụbọchị 4, aga m adị afọ 70. Aga m akpọ oriri. Ma nke a agaghị abụ oriri otu ụbọchị. Ọ ga-abụ oriri na nkwari otu izu. N'ezie, ọ ga-abụ oriri na nkwari. N'otu afọ, obi gị na-akụ kpumkpum ugboro nde 38. Nde 38 ka obi gị na-akụ kpumkpum, na-apụ ọbara ugboro 525 na 600, site na 24,000 na 48,000 n'ebe ị nọ, dịka ahụ gị ha n'ebe akwa na ọbara gị ruru. Ọ na-ewe ọtụtụ ike nke ihe ịrịba ama idebe anyị ị na-aga n'ihu na-agba ọsọ na-eme ihe niile nke anyị na-eme. Ma anyị ekwesịghị inwe ụdị omume a. Mba, o zuru m, achọghị m ihe ahụ. Mba, o zuru gị, ma ị chọkwara nke ahụ. Ma n'ihi na anyị anaghị ewere oge eme ihe ndị a, ọ bụ ihe anyị ji enweta agwa ilu ma ike na-agwa anyị wee nọrọ ọdụ na-emetere onwe anyị ebere. Anyị wee na-agbakasị ahụ nye ndị ọzọ ndị na-akpọrị ndụ ha, mgbe ọ kwesịrị na anyị kwesịrị inwe mkpebi na anyị ga-akpọrịkwanụ ndụ nke anyị. Amen. Ọ dị mma, enwe onye ọbụla kpọrọ m oriri ma abụla ewu tara ahụ. Ngwanụ kpọrọ onwe gị oriri. Ngwanụ kpọrọ onwe gị oriri. N'eziokwu, anyị kwesịrị ịkwụsị omume ahụ. Mba, ọ dị mma, enwere m ike ime ma ewezụga nke ahụ. Mba, nke ahụ bụ imefusi ego, mana enwere m ike ịgwa gị otu ihe. O ruru gị imefusi ego otu mgbe na mgbe. Ihe ọbụla nke ị nwere na ihe nke mmadụ mere gị, o kwesịghị ịbụ ihe nke ị ga-achọsi ike. Mata 25 amaokwu nke 6. Mgbe Jizọs si na Betani wee pụta wee nọ n'ụlọ Simon onye ekpenta,
otu nwaanyị ewere mmanụ alabasta nke dị ezigbo nke mara mma nke ukwuu, mana enwere m ike itinye mmanụ na-esi isi ụtọ dị oke ọnụ ahịa. Echefuola m ugbu a ihe ha kwuru bụ na o nwere ike ịbụ ụgwọ ọnwa nke otu ọnwa. Ọ dị ezigbo, o siri ike bụrụ mmanụ na-esi isi ụtọ dị oke ọnụ ahịa. Ya wee wụọ ya Jizọs n'isi dịka ọ nọrọ na-eri nri. Ma mgbe ndị na-eso ụzọ hụrụ ya, ya wute ha. Ịma ihe ha mere bụ ha sị, elee isi ụdị mmefu dị otu a? Lee n'imefu ihe, zụta nnọọ mmanụ na-esi isi ụtọ dị oke ọnụ ahịa na-awụ n'isi ya niile. E nwere ike ire nke a nweta ezigbo ego ahụ enye ya ndị ogbenye. Nke a na-ada nnọọ dịka ihe nke ime mmụọ. Ee, ịma mgbe ụfọdụ anyị na-ebi ndụ okpukpere na-eshi ushi nke na anyị agaghị akpọrị ndụ anyị. Amen. Ma Jizọs sịrị, unu maara nke a nke ọma. Ya sị ha, gịnị ka unu ji enye nwaanyị a nsogbu? O meerana m ihe kwesịrị otuto mara mma. Unu na ndị ogbenye nọ n'etiti unu, mana mụ na unu agaghị anọgide. Ugbu a lee nke a, n'ime ịwụ mmanụ a n'elu ahụ m, o meena otu ihe iji kwado m maka olili m. Ugbu a, nke a bụ ihe na-amasị m ikwu banyere akụkụ akwụkwọ nsọ a. Nke a bụ ihe mmefu nke ịhụnanya na ịchụ àjà nke nwaanyị a wụsara n'ahụ Jizọs, nke bụ na ọ bụghị dị maka mmanụ a na-esi isi ụtọ. Ọ bụ banyere ịdị na njikere ịchụ àjà. Ọ bụ banyere ịdị na njikere ya inyepụ otu ihe nke dị oke ọnụ. Ama m ihe ọ bụ. Ihe m gụrụ sọ ọnụ ahịa mmanụ ahụ dị ka ụgwọ ọnwa a na-akwụ mmadụ otu afọ. Ụgwọ ọnwa otu afọ. Ya mere ọ dị na njikere inyepụ ụgwọ ọnwa ya ruo otu afọ. Ya bịa dịzie ka ihe mmefu. Ma Jizọs na-akwado ịbata n'oge nke kacha ike nke o nwere dịka ọ nọ n'ụwa. Nke ahụ bụ ịga n'ogige nke Getsemani, ma na-akwado n'echiche ya, na mmetụta ya, na n'ime mmụọ, n'ihi mkpọgbu n'obe ya na ọnwụ ya nke na-abịa. Ya wee sị, ihe nke o mere akwadola m maka olili m. O nweghị onye na-aghọta ihe m na-ekwu. N'ihi na ụdịka mmefu nke ịhụnanya, ọṅụ nke o nwetara site n'ịchụ àjà ya na ihe o mere ya, kwadoro ya maka oge na-abịa abịa siri ike nke na-abịa n'ime ndụ ya. Nye Chineke otuto. Nye m ihe ahụ. Ugbu a asị m, anyị niile nọkọtara ọnụ n'abalị gara aga. Anyị na ndị ụfọdụ, ma otu n'ime ụmụ nwoke ahụ asị m, ya asị, anọ m na-asa ahụ, m na-eche sị olee ihe m ga-enye Joyce. Achọrọ m inye Joyce onyinye. Ya sị Chineke asị ya azụrụla ya ihe ọbụla, zụọrọ Dev ihe. Ọ dị mma, aka m na-agwa Chineke okwu banyere nke ahụ. Adịghị m, amaghị m otu Chineke esi chọpụta nke ahụ, mana obi dịkwa m ụtọ maka Dev. Ma otu ọ dị, ya sị, ya bịa dị m ka Chineke ọ chọrọ ka m zụtara Dev pọta. Amaghị m ma ọ na-agba egwuregwu gọlf. M chee n'obi m sị, lee otu onye ọbụla ga-eji ọ ga-ama na Dev na-agba egwuregwu gọlf. Ma otu ọ dị, nke a bụ ihe m na-ekwu. Ihe ikpeazụ n'ụwa nke di m chọrọ wụ pọta ọzọ. Mana nwoke a, onye Chineke kwaliri, azụtara Dev ọ bụghị naanị pọta, ma ana m agwa gị, ezigbo pọta mara mma. Amaghị m ihe banyere ya, ma Dev na-agwa m na ọ dị oke ọnụ. Ị kwesịrị ịhụ Dev n'abalị gara aga. Ana m agwa gị, ya emepe ihe a, ya emepe ime ya, ya ewepụta ihe a, ya egosi m ọla ndị nọ n'okpuru ihe a ugboro 3. Ya sị, ị hụrụ ndị a? Ọ bụghị ọla ndị a na-eyi eyi. Ya sị, ị hụrụ nke a? Mgbe ahụ ya ekwute ndị nọ n'ebe ahụ, ya ekwu onye nwere ụdị ya na ego ole o nwere ike ịbụ. Mgbe m chọrọ iweta ebe a n'abalị a, ya sị m ewepụkwala m ihe ejiri kpuchie aka ya, n'ihi na achọghị m ka ị mechuo ya. Ya wee sị, lezie anya na ị ga-etinye ihe a na ya, ịma, kpachapụkwa anya na ya. Nke a bụ ihe m na-ekwu. Dev chọrọ pọta. Ọ bụ ihe mmefu ego, mana ọ gọziri ya nke ukwuu, ma obi atọgbuchaa ya maka ya. Ma amaghị m ihe nwere ike ibulite na ndụ Dev, ma ọ bụ ihe nwere ike na-enye ya nsogbu, ma ọ bụ gịnị. Chineke chọrọ ịbata n'ime ndụ anyị
ma ọ chọrọ imere anyị ụmụ ihe ndị na-efu ego iji nye aka mezie ihe ndị ọzọ gharịpụrụ anyị na ndụ. Ma ịma ihe mere, ọ bụghị naanị na Chineke chọrọ imere anyị ihe ndị a, mana achọrọ m ka ị gee m ntị. Chineke na-eji mmadụ agwara ngwa ọrụ. Ma ngọzi a bịakwutere Dev site n'aka mmadụ onye dị na njikere ige Chineke ntị. O nwere onyinye mmefu ego nke a wụsara Jizọs n'ihi na otu nwaanyị dị na njikere ige Chineke ntị. Ọ bụghị naanị ndị mmadụ, ọ bụghị naanị na anyị chọtụrụ ihe mmefu ego na ndụ anyị otu mgbe na mgbe. Ịma, ọ na-adị ukwuu ma ị nweta ihe ị chọrọ. O nwere ihe ọ na-etinyetụ mgbe ị nwetara ihe ịma na ọ bụ Chineke nyere gị ya, nke ị na-apụghị inwetenwu n'aka gị, gị mara na ọ bụ onyinye ịhụnanya, wee wụsa gị ya n'okpukpe abụọ pụrụ iche. Amen. Mana anyị kwesịrị imepekwa onwe anyị, ikwe ka Chineke ji anyị kwara ngwa ọrụ. Mgbe ụfọdụ, iji wụpụ ngọzi n'ebe ndị mmadụ, na-eche m na mgbe ụfọdụ ndị mmadụ ụfọdụ anaghị adị na njikere inyere ndị ogbenye aka. Ma e nwere ndị otu ndị na-enyere ndị ogbenye aka. Ndị chọrọ enyemaka na-emetụta anyị niile. Ịma, mgbe ụfọdụ ọ bụrụ na mmadụ achọghị enyemaka n'ezie, ma ọ bụ gị chee sị, olee ihe m ga-eji enye ha nke a ha nwere karịa m? Ọ dị mma. Ịma, mgbe ụfọdụ ọ bụchaghị dị maka onyinye ahụ, ọ bụ maka ihe ọ na-agwa onye ahụ. Ọ bụ maka ndị mmadụ ịma na a na-achọpụta ha, ma ọ bụ na e nwere ndị chọrọ ịma maka ha. Mana eche m na anyị kwesịrị ịdị na njikere iji ụfọdụ ihe anyị na ọtụtụ ihe anyị na ọtụtụ ego anyị iji bụrụ ezigbo ngọzi wee nye ndị mmadụ. Ị kwesịghị inye onwe gị nsogbu. Ọ bụrụ na ị bụrụ ezigbo ngọzi wee nye onye ọzọ, Chineke ga na-emetụ mmadụ aka iwetaghachikwa ngọzi pụrụ iche n'ime ndụ gị. O nweghị mgbe ọbụla ị ga-enyefe Chineke n'onyinye. Amen. Ozi ọma n'abalị a masịrị m. Abụkwala onye ogbenye nke oriri. Ọ dị mma. Abụla onye ogbenye. Nke a bụ ihe ọ pụtara ịbụ ogbenye. Nke a bụ imefu ihe. Akwa ọhụụ ọzọ nke a ga-eyi. Ịma, ndị mmadụ na-ajụ mgbe ụfọdụ ihe na-amasị m. Ịma, ma ọ bụ ihe ndị na-amasị m. Ịma, arụsiri m ọrụ ike na ndụ m, ma n'ezie bụ ito onwe m adapụrụ m adapụ, ike wee gwufee m ofe. Mana ikpeazụ ike agwụ m. Nke a bụ ihe m ji akụziri ndị mmadụ ugbu a ka ha mụta otu esi elekọta onwe ha. Obi m ziri ezi, agbalịga m ime ihe m chere na m kwesịrị ị na-eme, m wee dapụ na ihe ọha. Arụsiri m ọrụ ike nke ukwuu ruo na amadị m ihe bụ ihe na-amasị m ime. Ya mere, anọ m n'usoro ịgbalị ịchọpụta ihe ọ bụ kamgbe afọ 2 gara aga. Ma mmadụ jụrụ m ụnyaahụ sị, olee ihe na-amasị m ime? M sị, achọrọ m ka m chọpụta ihe ọ bụ. Mana ihe m kpebiri lee dị ka ọ bụ ihe m hụrụ n'anya bụ ịma mma. Ihe ndị mara mma na-adị m mma. Ihe ịchọ mma na ihe ndị mara mma. Oche mara mma, akwa mara mma. Ịma, ụlọ a mara mma. Nke a masịrị m. Echere m na ọ na-enyere otite mmanụ m aka izi ozi ọma ebe a. Amen. Mana ya mere, ahụrụ m ihe ndị mara mma n'anya. Anaghị m ayọ mgbaghara maka nke ahụ. Akwa mara mma na-amasị m. Enwere m karịa otu m chọrọ, ma ana m enyepụkwa ọtụtụ akwa. Nke ahụ dị mma. Ana m arụsi ọrụ ike. Ma ịma, Chineke na-achọ ka ị nweta ọtụtụ ihe ndị na-amasị gị. Kwụsị ị na-eche na mgbe niile, agaghị m emeli ma ewezụga nke ahụ, aga m emeli ma ewezụga. Anaghị m ekwu ị na-eme na mmefu, na-eme ihe na-emefere ofe ruo na ị ga na-azụ ihe na-aga akwụli ụgwọ ya, na-echere ma na-elekwasị naanị onwe gị anya. Ana m ekwu maka ụmụ obere ihe ndị ahụ nke anyị chọrọ n'ebe a ma ọ bụ ebe ọzọ na ndụ. Naanị obere mmetụ aka na-etinyetụ ihe n'ime ndụ anyị. Ịma, amaghị m ihe bụ obi ụtọ mana Dave nwere ya. N'ezie, nke ahụ ga-adị ya nnọọ ka nwa amụrụ ọhụrụ. N'ezie, nwa onye ga-emetụ pọta ahụ aka. Chineke m, ọ ga na-egosi ya onye ọbụla. Cheenụ, mgbe ọ hụrụ ndị ya na ha si agba egwuregwu gọlf, ọ ga-asị, lekwe pọta nke m nwere.
ọ sị na m nwere mmụọ nke ibu ihe oporo. Gee ntị, ihe ọbụla nke e mere n'ezinụlọ m, ana m esi na ya enweta ozi awa 24. O rube otu ụbọchị o nwetara pọta. Ha wee hụ m ka m ji ya na-apụ n'abalị. Ha sị, ebe ka iji ihe aga? Dev asị na o nwetakwa n'ozi site na ya otu ihu. Ịma, ana m akụrụ Dev aka. Ihe Chineke ji nye ya pọta bụ ka m wee zie ozi ọma nke ọma n'abalị a. Bịanụ ka anyị nye Chineke otuto. Ọ bụ onyinye m ma ekwuwe. Legide anya na ihe ị na-emeta nke ọma, ọ bụghị ihe ị na-adịghị emeta. Mmadụ ole bụ ndị nne n'ebe a na-eche mgbe ụfọdụ ma ha bụkwa ezi nne? Enwedịrị m ndị ụfọdụ ebe a, o nwere ike nke a bụrụla nsogbu wee banyere gị, abụkwa m ezi nne. Ọ dị mma, ka m gụọra gị otu ihe. Gịnị ka m na-agwa gị? Ụmụnna, unu ga-enyetụ m nwa nkeji, biko. Ahụkwara m unu n'anya, mana aga m agwa ụmụ nwaanyị okwu ugbu a. Ụmụ nwaanyị dị ịtụnanya. Ana m ekwu n'ezie, ọ bụ ezie. Ewo, Adam ama ihe o nwetaghị mgbe o nwetara Eve. Ọ dị mma, o nwere ike ịma ọ bụ nwoke, ọ maghị ihe ọ ga-akpọ ya, ya elecha anya wee sị ya, woo, nwoke. Ma nke a bụ otu esi nweta nwaanyị. Nne na nna nọ na-ele ihe onyonyo. Ekwuwe nke a si n'akwụkwọ m, The Confident Woman. Ya ọ bụrụ na ị ga-enweta, ị bụrụ nwoke, ị nwere ike were ihe mechie woo ka ozi ọma arụpụtara gị ọrụ. Otu ọ dị, nne na nna nọ na-ele ihe onyonyo mgbe nne si, ike agwụla m, ma oge agaala, echere m na aga m agalaba ụra. Ya banye n'usekwu ka o dezie ihe ọ ga-eji sie nri ehihie echi, wee sachapụ ihe dị ebe ahụ, wee mezie ihe maka isi nri n'ụbọchị echi. Wepụta anụ eji esi nri echi na ntụ oyi. Lee ma ihe ụmụ ya na-eri ọ dịkwa ya. Tinye shuga, dezie ngaji, dezie efere n'elu tebụl, siwe mmiri eji aṅụ tii n'ụtụtụ. Tinye akwa asara asa ka ọ kọọ, tinye nke a ga-asa asa na ihe eji asa ya. Duchiere ụmụ ya akwa ha, tụtụọ ihe ha ji na-egwu egwu dara ebe niile. Tinyecha akwụkwọ eji ede ihe n'ime kabọọdụ. Ya wụọ falawa mmiri. Ya wee gbasa akwa mmiri ka ọ kọọ, yere uyere gaa dooruo ala na akwa ndina. Ya pụta na tebụl, dere onye nkụzi akwụkwọ, gụọ ego ụmụaka ga-eji aga ụlọ akwụkwọ echi. Ya ewepụta akwụkwọ n'okpuru oche, dere enyi ya na-eme mmemme akwụkwọ. Ya edechaa ya wee kụọ ya stampụ. Ya edesịa ihe ndị ọ na-aga ịzụ n'ahịa ụbọchị echi ya. Ya tinyechaa ha n'akpa ya. Nne abịa tee mmanụ n'ihu ya, techaa ihe ndị o tere. Ya saa eze ya wee bechaa mbọ ya. Di ya sị ya, eche m ị gara ịrahụ ụra. Ya sị, anọ m n'ụzọ na-aga. Ya etinyere nkịta mmiri ọ ga-aṅụ, kupu gapụsị n'ezi, lezie ụzọ anya ma gbachikwara ya. Were ya elegharị ụmụ ya niile anya. Ya gbaigịrị ha ọkụ. Ya ewele otu akwa, tụba akwa a na-asa mmiri ebe a na-edewe ya. Ya gwatụ nwa ya nke ịmụ anya na-ede ihe okwu. N'ime ụlọ ya, o tinyere alam. Ya emezie akwa a ga-eyi echi, mezie akpụkpọ ụkwụ a ga-eyi echi. Ya tinyekwuo ihe na ihe ndị ọ na-eme echi. Mgbe ahụ, di ya agbanyụ ihe onyonyo wee kwuo, onwe onye ọ nọ na-agwa, agawala m n'akwa ndina. Ya alakpuo. Ka m gwa unu otu ihe, ụmụ nwaanyị, unu siri ike. Ana m agwa unu gịnị? Ihe banyere ihe ụmụ nwaanyị na-elekọta, na-edozi iji mee ka ụlọ na-aga n'ihu. Unu bụ ụmụ nwoke, unu amadịghị ihe Chineke nyere unu. Unu amatụdịghị nnọọ ma otu. Agawala m ihi ụra, ya ebulie wee laba ụra. Ma ọ bụ eziokwu, ụmụ nwaanyị na-elekọta ihe ndị ọzọ. Ihe ndị ahụ niile bụ ihe ndị dị mkpa nke na-enweghị onye na-ele di ya anya. Ya mere ka m gwa gị, ị nwebeghị dị, ị kwesịghị iche ma ị bụ ezi nne. Ị kwesịdịghị inwe mgbagwoju anya ma ị bụ ezi nwunye. Ị kwesịrị ịṅụrịba ọṅụ na ihe niile nke ị na-eme, n'ihi na ị dị ịtụnanya. Ana m ekwu ezigbo ịtụnanya. Bịanụ ka anyị kụọra ndị nne nọ n'ebe a aka buru ibu. Woo!
Chineke anyị bụ Chineke dị ụtọ. Amen. Ya mere achọrọ m ka ị bido na-eme mmemme banyere ihe ị na-eme. Ịma ihe mere edemere gị ụta. N'ezie, achọpụtala ya. Ha na-agwa m ndị sayensị, ndị ọkachamara dere nke a. Mgbe anyị na-atọ onwe anyị ụtọ, e nwere homonu ndị na-apụta n'ime ahụ anyị nke na-akpọta ọrịa, na-ebutekwa nsogbu nke echiche. Arụ ụra anyị ịta ụta. Ị kwesịghị inwe agwa nke isi aka m onye ọbụla mma, ma ọ bụ ị na-agagharị na-eche na onwe ihe dị mma ya oge niile. Ị bụ onye dị mma, ma ọ bụ eziokwu. Ị bụ onye dị mma, ma ekwekwele mmadụ ọzọ mee gị ka obi jọọ gị njọ n'ebe onwe gị nọ, n'ihi na ị bụghị ihe ha chọrọ ka ị bụrụ. Naanị ihe ị kwesịrị ime bụ ịbụ onye na-eme ihe Chineke na-achọ, ọ bụghị onye na-eme ihe ndị mmadụ na-achọ. Amen. Ịma onye ọbụla n'ime anyị nwere ike ịchọta ihe ọ ga-eji ewe iwe ma ọ bụrụ na anyị chọọ, ma Chineke chọrọ ka anyị legide anya na ihe ndị na-agazi agazi. Ọ chọrọ ka anyị bido na-eme mmemme maka mmeri anyị, ma ekwenyere m na ị chọkwara nke ahụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.